ndị otu Kraịst abụrụgo ndị nke a gwara ka a mụrụ anya ka azụ ma na-ekpe ekpere oge ọbụla iji wee merie mmụọ nke ngwụcha oge ma nweta ndụ ebebe. Onye Archbishop Ecclesiastical Province nke Niger ma bụrụkwazị nnukwu onye ụkọchukwu ka Anglican na Diocese Ọka Most Reverend Alexander Ibezim bụ onye nke kwupụtara nke a n'ụlọ ụka Church of the Pentecost nke dị n'Ọka n'okpuru ọchịchị obodo Ọka South ma bụrụ na ya bụ ofe nru ịchụ Chukwu ekene na-agba nke abụọ n'ọgbakọ sinọd nke 13 nke achịkọbara na Diocese Ọka. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ ndị nke ọ chịkọtara. Ibezim onye dọrọ ndị otu Kraịst aka na ntị ka ha kwụsị ịdị na-ebi ndụ otu o si wee sọ ha gụpụtara ọtụtụ ihe na-arụtụ aka na ọ ga-anọ ugbu a bụzi oge ikpeazụ ndị gụnyere ndị amụma ụgha, ndị mmadụ ịdị na-ahụzi naanị onwe ha n'anya na imerime ihe ndị ọzọ ma kpọkue ndị otu Kraịst ka abụ ndị ga na-agbanyesi ike ịdị na-ekpe ekpere oge ọbụla. N'okwu Chukwu ya na mbụ, onye ji ọkwa bishọp nke Jalingo Anglican Diocese bụ Right Reverend Nedson Foreman, onye okwu Chukwu ya gbadoro ụkwụ na ndị otu Kraịst ịdị na-agba ọsọ ha otu o si wee kwesie n'oge a jọgburu onwe ya anọ n'oge ugbu a, chetara ndị otu Kraịst ka abụ ndị ga-agbanyesi ike ịma na ha nọ n'ọsọ ikete alaeze Chineke n'oge ikpeazụ, ebe ọ gwazi ha ka abụ ndị ga-agbado anya na-eme ihe kwesịrị na ha ga-eme dịka ndị otu Kraịst. Dịka a na-agba ya ajụjụ ọnụ, onye ji ọkwa Director Media nakwazi Publicity nke Anglican Diocese Ọka bụkwazi onye ji ọkwa Chairman nke Anambra State Nigeria Union of Journalists bụ Dọkịnta Emeka Odogwu kwuru na ya bụ ihe mmemme sinọd bụ nnọọ nke magburu onwe ya ma mekwezie ka ndị mmadụ bịakwute Chineke nso, ebe ọ mekwezi ka ndị batara ọhụụ n'ụlọ ụka Anglican bụzi alụ ndị maalụ iwu na ntọala nke ya bụ ụlọ ụka Anglican Communion. Ya bụ ihe mmemme sinod emere mkpụrụ ụbọchị 4 bụ nnọọ nke si na mpaghara niile nke Ọka Diocese wee dọkọta ndị nkụzi ụka dị iche iche nakwazi ndị otu ụka Anglican anọkwazi n'ime ya bụ ihe mmemme tụọrọ Chineke mma ma gosikwazịa ndị mmadụ ya bụ akwụkwọ ịgbasa ozi ọhụrụ nke ndị Diocese Ọka wepụtara bụ Diocesan Newspapers akpọrọ The Harvesters News. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.